aha ụmụnne ọkwa na-ahụ n'otu egwu ndị Igbo na-eshi agbaka m isi ọgbaka ala m isi gị laa na ị ga-ahụ enwere ke m na-eshi ụda egwu ndị Igbo enwu na ọgbaka ala m isi ekwe ana m eme egwu ọwụla ụdị ọwụla ị chọrọ ya mana ịhụ na ebe ha ala na aka Igbo ote ana m akpasapụ anya eme maka ọwa egwu ndị awa egwu ndị na-echetara anyị onye anyị ihe anyị na ihe Chineke chọrọ ka anyị wụrọ ọya mere ebe ọbụla ị nọ ihe ọbụla gbasara egwu Igbo ma ọwụ nke a na-egosipụta ma ọwụ nke a na-elekiri ma ọwụ nke a ga-akọ ebe ndị mmadụ ọgbakọrọ na mmemme gị niile kpọtụrụ m ụdị ọbụla ị chọrọ ya aga m enye gị lee anya na nke ewe ekwu ukwu ka m nọ n'ụlọ ebe m na-emebe egwu na-akọ ị chọrọ ịnụ egwu ị chọrọ ịnụ ya ị chọrọ ịnụ ụda ya ejiri na ụda ngwachirekwe ọ na-abịa ụmụnne lee n'anya ebe ọbụla onye ọbụla nọ n'ala Igbo ma ọwụ n'ala Igbo ma ọwụ na mba ma ọwụ obodo oyibo ebe ọbụla ị nọ lee anya gee ntị ka m gwa gị enwere ihe karịrị mmadụ ịmata ebe ochi ọdịnala ya na usoro omenala ya lee anya Jizọs Kraịst bụ onye Jesu Kristi dị nwela anyị gị ọwụ na gị nwee amamihe nke si n'eluigwe gee ya ntị gee ihe niile o dere n'akwụkwọ nsọ ị ga-ahụ na omume ya akparamagwa ya nkụzi ya niile ewu dịka omenala ndị obodo ya ndị Jiwish wee dịrị kama na ọwa amaghị ihe mere ndị Igbo ụfọdụ na-eji ahụ ihe gbasara omenala Igbo a na-eji ya egwu ịkwalite ya a na-ara ha ahụ mana ma onwe mbụ maazị Okewela dịrị ego emesa nwa ndị ụmụndị gba na-agwa gị n'ụbọchị taa na were amara were udo kpọchi onwe gị azụ onye ọcha hụ gị jụọ gị ebe isi gị kweta maka ị nwere akwụkwọ si ya na iwe onye ọcha ya asị gị mba we are you originally from ya mere m na-eji agwa gị ụmụ Igbo ka anyị kwado na omenala na ọdịnala anyị biko ị chọrọ ịna egwu a m na-eshi ọhụrụ ngwa gee ntị